Akọwago mkpa ọ dị na onye ọbụla ga-ejikọ aka ọnụ iji wee hụ na ya bụ amụma ejifu n'aka iji wee gbaa ndị mmadụ ọgwụ mgbochi megide ọrịa arụbara na Anambra steeti bụ nke ga-aga n'odo n'ugwugwu ma metakwuzie ezi mkpụrụ. Nke a so na ọkpụrụkpụ okwu dịgasị iche iche atụpụtara ka ndị mmadụ gbakọrọ nnọọ na nnukwute ọgbakọ ndị jekwu ha agba izu nke achịkọbara site n'aka ya bụ ụlọọrụ na-ahụ maka ogige ahụike nta dum enwere na steeti a na njikọ aka ụlọọrụ UNICEF. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ndị ahụ okwu ka onye nnukwu ọdakawo ụlọọrụ Anambra State Primary Healthcare Development Agency Oriakụ Chisom Uchem, onye ọ bụ onye Director Disease Control and Immunization n'ụlọọrụ ahụ bụ dọkịta Nnamdi Uliagbafesi nọchiri anya ya mere ka mata na oge ọbụla ha na-agba ọgwụ mgbochi ahụ na ụlọ akwụkwọ dị ezigbo mkpa maka na ọ bụ n'ụlọ akwụkwọ ka na-ahụkarị ụmụaka a na-agba ọgwụ mgbochi ma rịọzie ndị isi ụlọ akwụkwọ dị iche iche ka ha nye aka gwakwa ndị nne na nna ka ha dupụta ụmụ ha maka ya bụ ọgwụ. Ebe onye Coordinator National Primary Healthcare Development Agency nke na-anọchite anya Anambra State bụ Maazị Obioha Gbakwuru mere ka mata na ndị isi ụlọ akwụkwọ ahụ dị nnukwu mkpa iji fụ na ya bụ ọgwụ mgbochi nke na-abịa abịa bụ nke emere na-enweghị nsogbu ọbụla. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa AB.